na-ekwenụ ka ọmarịcha nwata nwaanyị anụnwụrụ na-afụ ebe a si wee nweta ọyị nwoke na Facebook nke bụ na nke nwoke nyeziri apọịntmentị ka ọ bịa fịa o wee ruo na họteelụ ọzọzikwa afụrụ nke nwaanyị a bụzikwa ozu ya. Ndị be anyị bịakwanụ ka unu ndụrụ ọpdeti gbasara nya bụ akụkọ nke m wetara unu wee na-akọrọ unu na-enwere otu nwaanyị onye nke a na-akpọ Tesi na ya bụ nwata nwaanyị bụkwa na onye Benue steeti kama na obizi Abuja. Ọ hapụrụ obodo fa na 2024 wee jebezie Abuja ka o jee biri. Nke nna akọrọ unu na-afụrụ ozie n'otu họteelụ nke dị na Gwarimpa and na-akọwa na ya bụ họteelụ na eri ebe ahụ bụkwa na eri adịghị mma, na ebe ahụ n'abalị ọbụla na afịa na-azụ afịa ndị akwụ na afịa ndị ashawo na-ama eri ebe ahụ ama. Ọnya ka emere ka ndị mmadụ mata na ndị uwe ojii amalụgokwanụ ka ije nya bụ nwata nwaanyị si wee dị dịka otu ọyị ya nwaanyị jeze na nke ndị uwe ojii wee na-akọrọfa ife nke nwaanyị anụnwa gwara ya bifo wee jebekwana visit nya bụ nwoke na nya bụ họteelụ. Ndị uwe ojii mere ka ndị mmadụ mata na nwata nwaanyị unu na-afụ ebe a na ọyị ya nwaanyị na-akọwa na o nwere otu ọyị nwoke o nwetara na Facebook ya na nke nwoke a wee bido na-akpa nkata kpabazie nkata lọvụ na ya fụrụ ya n'anya na ya lọvụrụ ya na ya bịakwanụ ka ọ bịa visitie ya. O wee bụrụ na mgbe Tesi na-achọkwana ije anụnwa na o nwere ofu ọyị ya nwaanyị ọ kpọrọ wee na-agwa ya na ọ chọkwana ijefu mmadụ na o nwere apọịntmentị ya na nwoke nwere and na ya bụ nwoke bụkwa na onye ọ fụrụ na Facebook fa na-abụ bido wee kpaba nkata o wee dị ka ọ na-adabalụfa n'ife a ka ọ gwara ọyị ya nwaanyị bifo o wepụkwana ya bụ njem. And ndị ọyị ya nwaanyị na-akọwa na mgbe ahụ ọ pụrụ ije anụnwa ọ natahụ na fa bido na-achọ ya achọ na afụghọkwana ya na-akpọ foonu ya ọbụna foonu ya gbanyụrụ agbanyụ. N'ọzi ka ndị polisi wepụtara ife anụnwa n'ihu akwụkwọ wee na-asị na o nwere otu nwaanyị afụkwanụ n'ime họteelụ nke nwụrụ anwụ nọ mgbe a kafa ji wee jezi wee na-achọpụta na ọnya bụ nwata nwaanyị bụkwa na ife ahụ wee gwazie ndị uwe ojii n'ọkwọ nwoke nke gbadoro ya na Facebook ka ọ jere ịfụ maka na nke nwaanyị unu na-afụ ebe a fụrụ ozi n'ime nya bụ họteelụ ekechiri ya aka ekefere ya aka ya n'azụ were ụdọ kee ya n'ọkpa wee bịado ya isi n'enu bedi ebe ahụ amaghọ nnọọ mpiwu ka a piwuru ya. Nke bụkwana na ndị na-arụ na họteelụ dịka onye reception si wee kwu na ya nọ mgbe nwoke bụ nke nwaanyị anụnwa pụrụ na mgbe ahụ ọ na-apụ nyanwa wee sị ka ọ lọchi ya n'ime elu ma ebe nke nwaanyị anụnwa nọ ka o jekwanụ mara ka nke nwaanyị si wee nọrụ nọ mgbe ahụ ka o ruziere wee na-afụ na ọnọdụ nke nwaanyị na ọ dịghọ mma mgbe o ji wee gbapụtazi ọ bụ na ya bụ nke nwoke anarigo na afụlọzikwana ya. Nọ mgbe ahụ ka ọ pụtazi wee tibe mkpu wee kpọbazie ndị fa na-arụ ọrụ ebe onye nke ọzọ sịkwanụ na ọ bụghị ka o si wee mee na ka o si wee mee bụ na ndị na-arụ ebe ahụ ndị na-eficha ụlọ bụ ife lulu taị na-eji eficha ụnụ mana mmadụ lọji ya na họteelụ na chifo ụnụ pụsịsịa ndị na-efichaziri niile ejezie mepee ya witiki nke faji wee jezie fichasị ebe niile ahụ nọ ndị na-eficha ụlọ bụzi ife batara n'ime ebe ahụ wee na-enezi nke nwaanyị anụnwa ka ekpudoro ya ihu na ala wee keghige ya aka azụ kechie ya ọkpa ya ọ bụ na akwa ya na-agbọchanyiri enu mana akpaala ya akụghepụghị ya akụghepụ. Nọ ndị nke a nọzi ebe a dịka afụrụ ya bụ ife n'ife onyonyo maka o nwere ife onyonyo etiri n'ihu akwụkwọ na-agagharị ebe fasịrị ya bụ nke nwaanyị vidio wee nọrịzie ebe a wee na-asị na setọnụgharịa ya ka a maa na ụka na-eku ume ebe ofu onye n'ime fasịrị mba na ọ bụrụ na atọnụgharịa ya na aka ya fingerprint ya apụta n'ahụ digere na-enwe ike ndị polisi bịa o duzie ka ọfanwa gbukwanụ nke nwaanyị na sichelu ka a kpọọ ndị dọkịta ka fa bịa nọ mgbe fa kpọziri ndị dọkịta mbụ ndị họteelụ anụnwa ka a nọzi wee na-akọnfam na nke nwaanyị anụnwa abụrụgo onye nwụrụ anwụ ebe fa na ebe a wee na-asị na afụghọ digelu n'oge na ọ bụrụ na afụrụ ya n'oge na nke nwaanyị anụnwa ya anwụ na-enwere ike ịzọtakwana ya ndụ nọ maka na fa abịaghị n'oge ebe ahụ. Ụfọdụ na-asị na mgbe abata n'ime ebe ahụ nke nwaanyị nọ na nke nwaanyị a na-anwụcha ha na ọ ka na-eme ka onye na-eku ume kama na ọbụna na-ekuzi ume ọfụma kama na ohe ekuchi ume ọfụma na famekwanụ ka ama na ya zọta nke nwaanyị ndụ na nke nwaanyị anwụgo amazi nke bụ eziokwu na onye na-asịkwa na-asị mana ndị ife nwe họteelụ na-agwa ndị polisi bụ na fa amaghọ nke nwoke and ọ dị ka afa nke nwoke dere ebe ahụ nọ na o bughọkwanụ ezigbo afịa and ya bụ nke nwoke ka a na-akọwa na nke nwaanyị a na mgbe o gbuchara ya o weje foonu ya wekọrọ ife niile a ego dị ya na-akpa ya amazi ife dị nke nwaanyị na-akpa nye o zuru ya oshi ma gbukwana ya. Nke ndị polisi na-akọwa na amaghọ na ọ lakwuru nke nwaanyị ọtụ bifo o gbuo ya ka ebumnobi ya nọ ka ọ bịa gbuo nke nwaanyị ka o nwere ife ọzọ bụkwa na ebumnobi ya bụ nke nwoke o ji wee gbu nke nwaanyị ife dị ka ife ọgwụ ego maọbụ iji ya wee lekwa ọgwụ ka ọ bụ nọọsụ ọsọ ogbugbu ka ọ chọrọ ka o gbuo nke nwaanyị. Mana ndị polisi na-akọwa na ahụ nke nwaanyị na-enwekwa na-apa dị ya n'ahụ ife dịka na-asụrụ ya mma ma ọ na-agbari ya egbe ma ọ na-etiri ya ife were ife merụsịcha ya ahụ na ụdị ife adịghọ n'ahụ nke nwaanyị ebe ụfọdụ nọ wee na-asị ọ pụrụ bụrụ na ọnya bụ bedi ka o ji wee piwu nke nwaanyị a maka nke nwaanyị kpudoro ihu na ọ ya bụ na o pidoro isi n'enu bedi ahụ
maka na ọ bụ na ọ sụrụ ya bọtụrụ nke nwaanyị eti mkpu and okechighọ nke nwaanyị ọnụ ka a bịa na-asị ọ bụ na okechiri ọnụ enwee ike sị na efe ọzọ ka o mere ya mana ese mmukwuo mmasị n'ọnụ ya ọ bịadoro isi n'enu bedi ebe a nke nwaanyị gbagide teketeke wee kubie na ka ọ dị kịta anụnwa na oyi ite si agwagokwanụ ndị polisi onye kpọkwanụ tesi wee jee na nya bụ họteelụ na oyi nwoke ọ fụrụ na Facebook bụkwa na ife kpụ ya wee jee na nya bụ họteelụ wee nọrụkwa n'ebe a wee gbuo ya. Unu makwa na akụkọ igbu nwaanyị na họteelụ na ọ bụghọ tata ka a nụbara ya. Unu makwa na akụkọ ndị a na-enweta na Facebook ma mechaa wee gbuo fa na ọ bụrụ tata ka nya bụ ife fịọbalụ. Amaghọ nọ na nwata nwaanyị ahụ anụ akụkọ gbasara inweta oyi nwoke na Facebook. Ịfụrụ mmadụ for the first time osi ugwu so ya iso ya ọ bụ na họteelụ ka ọ kpọ wee jee ejughị ya na onwere ụlọ iselụghị ya foto ka ise ndị ala oyi nwaanyị maọbụ were nọmba fon ya ka inye oyi nwaanyị bifo ịkwado ije nya bụ ije maọbụ iwere foto egosi oyi nwaanyị ọ bụgodu na ijighọ foto ya ma na gị na ya akpago vidio kọlụ bifo ị pụọ iskrimshọt nwe foto ya ka inye mmadụ gwakwa ya nekwa ebe ị na-eje adịka ama kịta anụ nweghọ ka a esi wee fụ nke nwoke ama akwụkwọ nke a esi wee gwazi ụfọdụ ụmụ nwaanyị ka fa ghọta na ife niile na-amụke abụghọkwa n'ọla edo. Ịfụ nwoke na soshal midia maọbụ na-efuru ya n'ụzọ si ogobia bie biko gwa mmadụ ebe ị na-eje were fon nọmba onye ahụ nye mmadụ were foto ya nye mmadụ ka ị lụrụ ka gị na ya nọ gwakwa ya na ịgwalụ mmadụ ebe ị nọ gwakwa ya na inyelụ mmadụ foto ya gwakwa ya na inyelụ mmadụ fon nọmba ya maka adịka ama ịrụzi onwe ife o bu n'obi ịgwacha ya ife a onye emenwuzikwana nya bụ ife maka ọmalụgwe na infọmeshọn ya n'inyegokwana ya mmadụ. Nekwana ka nwatakịrị nwaanyị a si wee nwụọ maka ije lọvụ ije ịfụnanya ije rileshọnship ọ mahụ na onye ọ trọstụ na ọ trọstụ ya ewee gbuo nwa mmadụ ọ bụ ọkwọ na achawo nkotonko ka ọ na-agba ọkwọ oyi nwoke ka ọ nwetara wee sị ka m wetara unu n'ọkwa ọpdeti ka mkpụrụ obi ezuru ike na ndokwa Chineke nyekwana ya justice ka ejide nke nwoke a na-ayọkwa ndị họteelụ fa na-etinye kamera na họteelụ fa unu afọ na họteelụ a dị loka na ọ bụ na onwee kamera ndị polisi ya nene ya fụrụ nwoke ya na ya yi wee bata eje jide nke nwoke ọsọkwa ya bụ unu odere fake name.